Igbo ndị ọma, adịghị aka eje nta agwọ kama ọ bụ agwọ pụta achụba ya, maka na dịka abụọ tụtụta agbụgbọ ugo n'ụzọ ha dọwa ya abụọ. Nyetụ m, ọ bụrụ m aga m enyetụ gị abụghị arịrịọ. Anaghị ahụcha ọnụ nnụnụ ma jụba kedu ebe o si eri nri, maka na anaghị ahụcha ụgbọgụrụ jụba gịnị na-amị anụ. Ngwugwu a ga-atọ atọ ọ baghị uru ịtụ ya mbọ, maka na ogbodu anaghị atụ alụ mmanwụ. Tata bụ ahịa Nkwọ, abalị nke 22 n'ọnwa nke 4. Adịide Ada Ugonna ya, Ada Omekọsọ ya bụ nwa Merumma, nwa nlecha Chimeremumma Ojukwu na-eme ncheta ọmụmụ ya. A na-esi na ntụtụ ụkwa ama ọmụ ya na-abụ ụbụ nri, maka na ọ bụ anụ nwere obi na-ejere agụ ozi. Ada Ugonna ya, ihe ọma ga-abụ oke gị, maka na ọ bụ nwata na-ebujere nna oche n'ukwu arụsị na-amata afa a na-etu ndị mmụọ. Aṅụrị ụbọchị ọmụmụ gị, Ojukwu Chimeremumma. Ada Omekọsọ ya bụ nwa dị ala ndị ihu ọkpara. Ị ga-adị ka echi, maka na echi ada agwụ agwụ. Igbo bụ Igbo, abanyekarịa ji n'ite ọgwụ ọ bụrụ ji awaị. Ekele m.